Igbo mụrụ nze mụọ ọzọ ekenekwe m unu Inyinese Omire ekenekwe m unu kọọ na ị nọ wụrụ onye Igbo wụrụ onye Inyinese ekelekwe ngụ onye oni ya na-ebewo Nnaemeka Nwireru na chi mana ihe ji mara m uriwe akụ ọ na Ikorotv ka m nshi arifta unu n'anya unu ahụ na ka anyị nọ nwe unu Inyinese maka na tata wo okwu ụbọchị dụọrọ ndị Inyi tata wo nnukwu ụbọchị na Inyinese o wee bụrụ n'ọnụ ka a na-eme o wee bụrụ nọọ Ajana ọ karịkwa ofu ọnwa ebido nyawa Ajana nyawo emegwo nke onowe n'onowe mee nke nchịkọ mmọnwụ kwa mkpụ tata ka a na-eme nchịkọ mmọnwụ nke ikpeazụ ihe mere o ji wuru oke ụbọchị wụ na mmọnwụ dị iche iche mmọnwụ na otegwu iwube ndere tata ka ị na-ahụ ya maka na ndị Igbo si na ezuo ka ahụ eru udele adotuo ngịga iwu obodo eji ama atụ inyiwe obodo a na-abịa enwe obi aṅụrị ọ bụrụ na ị chọọ na-eri anya ịchọ inwe obi aṅụrị ịbịawa na Inyinese maka na inyiwu obodo ejighị ọdịnala ha egwu egwu kọọ na isi ahụta ọrụ ịgba nchi mkpara doruo anya ana na-ege makwa na-ahụta erenyawu ihe nshi aga dịka anyị ga na-aga n'ihu anyị ga na-ewefute ya na nna erenyawu ihe nshi aga aka m ụkwa Nnaemeka Nwireru na chi mana ituo mmiri akụ akpa m nganga ituo mmiri akụ jide ego abụọ nga ego ka anyị na-aga
efu ọ na-adụ m ka ọ bụ na ọmandụ etu ahụ ọdọ ka anyị hụ na anyị ndị ya nke DCA tata mmọnwụ ọbụ na go sharp 3 o'clock mekwa ihe ọbụla bụ na mmọnwụ na-eme ụmụ nwoke ndị nwoke bara mmọnwụ buru machine move for na park we can do undo today and with the final day of Ntiko Mawajani anyị ajọ ka anyị ti nwoke ụnụ anyị ajọ ka anyị ti nwaanyị ụnụ were aka gị fọrọ onwe gị nwaanyị ọbụla nna nọ na nsọ Mbatra Park as from now m na-ekwu okwu a ọ ga-ebido n'isi na ọnụ nsị afọ good 5 months onweghị ihe na-eme esiri iwu nwoke na ị na-ha anụ ya na ikere nshi ọka nrụgha anyị adịghị enyezi ibi 45 kg ya anyị na-enyezi 100 kg enye gị ibi ịma na enyere gị ibi ọgbọ ibi ka eji enye gị na-amapeteri ibi ya chairman Inyi Now, you cannot problem. You cannot problem. You cannot problem. You told me. I won't tell you better way to be angry. I thought I wrote for so on. You said, "Oh, when I now want to be able to start." I won't. Because you are in the Mexico mall. Open a council good after all. And you will tell this, I will tell you, I will tell you, to have a cat away by the time you do so. When I see, Yanina, more than that to me, but I found. You don't know for down. I don't want to know. That is the line in the line of the blind and the blind and conversation. You are not down around. What did you not come to do? You don't know China. Yama da yin na yana ya bi. Ana to bra bi ya abi ya biara. Ana to yo mu yama biara. Magana ana wona wona nchio na efe. Ipo pochi ni yoma. Yoma dara ipo ko yana bi ya. Onye yi ya bi ya hona anya wo ro shi ata. Magana ti no di mo na cho to na mata na ha ni ha ya ri ayi woni. Di ko na yo amata na ma ha mo di ganja ma ha mo. Shabra ni ebili pa. Bàbá náà ní akọ ojúkù ajá ní ohu rẹ̀ mọ́tà máa hàn wọ́n ìgbésí àmà hàn. Sí ndị iche yìí ilẹ̀ yà gbọ́nù dáná yẹra ya kan ụbọchị síta. Ma nwoke ma nwaanyị nkwa bụ ihe n'obu ya na-abịa. Ya chezo ya n'ụzọ. Ya jere bịa ndị nka. Onye ọbụla na mmụ ihe ọma hapụ ime ihe ọma. Ga akụziere ihe ọma. Si na eke ihe ọma kapịa n'obi ka agị ya la. Onye ya n'ụbọchị. Thank you.
anyị ebido mmemme anyị ewe malite n'uju tatara ọgbabụta n'ọgụ na nchịkọ mmanwụ nke Ajana Inyi onye ọbụla na mara tatawo na 11 2024 ọ na-asị na onye ọbụla bụ mbere nchịkọ mmanwụ nke 2024 ga-abịa nke 2025 ọ ga-adị nwoke mmadụ nwaanyị mma ụgbọgịrị gbara anyị ya gbara nwunye echi anyị bịa anyị egbuo apụta ka anyị were ada ka anyị na-egbu ọkpara ka anyị were ọkpara ihe ntị na-eke nwaanyị ọbụla bụ mburu ibu ọ na-ege ije you can see how the bottom are reporting nke ọdọ na-ekwu ọbara nwoke dọdawa na na-ekwepere ya ọbara nwaanyị ọ bụ ya anyị nnọta ọbara bụ onye abịagbunie ọ najere gị mkpukpu afọ na ya nke onye na-eme dụrụ ya na mma ga-eje nke nna m ewe ọdụrụ m anụ m ekerekwe ekele mụ ndị Ikenna kele ndị niile nọnyere ndị Ikenna oyi kwuru ka a na-eme Ajala once in a year ọwụghị ya na-eme every day afọ mụ Chukwudi Ezejọfọ America agụbata nke izizi ekele mụ ihe niile n'ebe a anyị nwawo ndị ọganiru na omenala Inyinese anyị sị ka anyị bịa nọnyere unu ihe a wụ ihe ndị anyị ji wee bịa wee sị na anyị ji ihe ndị a wee na-akwado Ajala ndị Ikenna nhaziri n'ụbọchị tata and anyị buru ibu rie nne o nwere ma ndị nọ abroad ndị alọghọ nso ndị nọ mba ofesi mana anyị nwawu nọ nso ndị na-alọchite anya ndị alọghọ nso anyị kenere unu kene ihe niile m bịara ebe a ekpere anyị na ndị ọbụla m bịara ebe a ụkwụ ha ji bịa ka ha na-eji wọna
onweghị onye nya na ibia na-enwe ọgba aghara mmọnwụ ọbụla m bịara ebe a adụrụ ya ọlụta ma ndụ nsị ya ekene m unu ndị jikwere ohere anụnwa wee na-agwa na disi ọganiru ọdịnala Inyinese onye ọbụla dịkwa free ịbata ebe ahụ onweghị onye anyị na-asọ ihe anyị ji wee pụtawo ka anyị nwee ike na sọpọtụ ọdịnala Inyi ka ọdịnala Inyi hapụ ịgbari hapụ ị na-azụ onwe nke emebere adịghị mma anyị akpọmenye ndị nọ nso si ha lelee ka emenye otu a ka omenala anyị wee kọntinuo maka ndị ọbụla nwere ihe eji wee mara maka o nwere ihe eji wee mara Inyi ebe ọbụla ị ala agbaghụla mmọnwụ nke Inyi na nke ibe ojii abụghị ofu ya maka na o nwere ihe dị iche ofu onye ka na-ekwu ya 2 days ago mụlụ ya lụrụ oji ya na-akọwa otu o si wee ọbịa Inyi na onwe ka mmọnwụ ndị Inyi na-adị andị na ọla ha agbajo krismas ala agbalị Inyi na ọla abịa steeti duto na omenala anyị ahụ ka anyị sịrị anyị achọọ ka ọ laa nke ọbụla ngabara otu adụọ ma anyị achọọ ka emebie ihe ọbụla ndụlaba anyị ma mmụọ ndụlaba anyị achọọ ka emebie ya kama anyị akwado ya mmụọ ndụba anyị ala eme ihe ejiwo weta ya maka o nwere ihe ndụgbo njiwo weta mmụọ niile nnọlaba anyị ekele m unu biko onye nwere onye iwe na-ewe onwe mgbe anyị pụtara ọfụrụ nye adụ ka ala esemokwu ndị omenala ha alụghara anyị zara omenala ka niile sheki wee sheki anyị si na anyị abịakwala nchụpụ ha na anyị chọrọ isote ha n'azụ wee nwee ike na-eso ha na-eme na ihe niile a na-eme n'Inyi na-aga ọfụma ekele m unu kelekwe ndị niile na-akwado Ikenna na-akwadokwe m omenala ihe eweela agala ihu ekpere m na Chineke nna gara agba ụlọ mme onye ọbụla na-eweta ọgba aghara ala agwụ okwu onye a gwara okwu ya lụta bikọs ihe arụ Inyi nwe ọchụ ụchọ ọ bụ ọta ka o bidoro mana ekpere anyị wụla ihe anyị ji bịa disi ye nke anyị na-eji wee bịa lesi ye na aka nke ala aha Chukwu oke abịa ama ndị nchọrọ ka omenala Inyi wụọ na-aga ịma na anyị na-anụ maka omenala wụ kọlchọ ha na-akwado ma ndụ nke na-agụ mmụọ nke a na-akpọ pagans na-akwadokwa ndị kọlchọ bụ ka ihe si eme just na ka ịmalite ịkọwarago maka kọlchọ ihe Inyi ji anụ nwaanyị bụ eke ahụọ ha ejighị ori na nkwa anụ nwaanyị ya wụ nọmba 1 kọlchọ ndị Inyi na-eme anyị na-ekene unu mana ọ ka nkwa onye ọdọ ga-echi inye onu ọ na-ekene ndị otu American View last year o wuru duka ọ na-esewekwu duka o si kwuo dutere ha nsi zaa aha nya duka aha ha nzara ọ karịrị ha mana emekere ihe na-aga n'anya ya o nwere okwu o kwuru ebe a nsọrọ m nsọ ọ sị na o nwere enye mbịa na-achị na ọ bụghere mmụnwụ ojii si edo ka mmụnwụ Inyi si edo onye bụ inu na-atụ na ọ bụghere esi ara nwaanyị ndara ibi ka esi ara nke adaghị ibi maka ọsọ nwere nke ojii a na-ada ibi nke ndị Inyi anaghị ada ibi ana m ekene eze Ajana Ogoli ka o nwee ike iwe agbagoro eji okwu wee kenere anyị ndị nke a anyị kenere unu maka unu nwa bụ unu letere na omenala na Ajana Inyi ya eri ṅụọ Ajana Inyi na omenala Inyi hazielu unu ọnọdụ ihe ọma mee n'aha unu aka nri kwa ọlụ unu aka ekpe kwa ọlụ unu aka nri iji unu ya ahụ ije iru ọmanwụ ije nnaghachi azụ maka na onye bịara ka emezie ọdịnala Inyi emezie ya maka ọdịnala Inyi bụ mmụọ maara ihe macha ihe mabigo oke o ji mbe wee mee onye isi amamihe and iwe ọchịa n'ihu niile a na-ehe o mbe wee onye kacha mara ihe were udene wee mee okwu ọ dị ya maka na udene a na-akpọ oke udene bụ ọ na-ebe n'ụlọ onye ukwu ebe n'ụlọ onye nta unu nwa bịakwala ka unu mezie emezi unu abịara ka emebie emebi Chukwu gbaa unu ume gbakwa ndị Ikenna ume gbakwana ndị na-achịzi Ikenna chiaman Ikenna Inyi niile chiaman omenala Inyi niile na ndị ụmụazụ ya niile onwere onye apụghị ime ihe ọma n'Inyi a onwere onye anyị gụpụrụ n'ala Inyi anyị gụnyere mmadụ ncha gụnye ndị igwe niile nọ n'ala Inyi maka na ọkwana ha bụ traditional ruler ihe ọbụla ha na-eme bụ nhazi ka ha na-eme ya ebe unu si wee weta ihe unu nyere anyị tata Chukwu okike abịa ama enu na ana na ndị mmiri gbaa unu ume ha kwụghachi unu mmaji kwuru mmaji kwekwa na ndị Ikenna nke ha n'aha Chukwu okike
n'ọdịnala n'ọfọ. Aha m wụ Okechukwu Nwabembamara na Ụmụajala Ogeli na Ozego Elugwu Inyi ka aha m bụ. Nna anyị ekene egwu maka na tata nnukwu ụbọchị na Inyinese do anyị chọrọ ka ị kọwara anyị nje ereshi eme Ajana mgbe gboo na ereshi eme ya nwe. O nwere ihe ndị iche anyị chọrọ ka ị jiri nwayọ kọwara anyị. O nwere ihe ndị iche ereshi emegwa Ajana mgbe gboo na ereshi eme nwe. O nwere ihe dị iche maka na ị na-anya mgbe gboo anyị na-eme Ajana nkwọ na-asaa, mana nke kịta anyị bịaziri bịa hazie ya na-emezie nkwọ na-anọ maka na enwego ọtụtụ ndị ọbịa ndị na-abịa azụ ahịa nkwọ Inyi siri ebe a akpata ihe ha na-eri. Ndụ nke Inyi kwana nnọkwana n'ime ya akpata ihe ha na-eri, and ọ bụrụ etu mmadụ ha mgbe anwa ka ọ ha kịta. So anyị weziere mee nya nkwọ na-anọ ma ya bụrụ na omenala Inyi anwa ka dịkwa na-agakwa n'ihu. Dịka nke ịbụọ anyị nwa mere Ajana n'ụdị mgbe anwa mmọnwụ na-ahịa mmadụ ihe etu o si so ya, mana kịta enwego gọọmenti nwekwene ndị ọbịa dị iche iche n'Inyi, and ọ bụrụ etu ndụ mgbe anwa ka ọ dụkwala nwe. Anyị mgbe anwa ị nwere ike ihe mmadụ ihe ọlị anya, mana ị nwere ike ihe mmadụ ihe nwe ọnwụọ. So anyị wee bịa weziere aka anyị wee hazie anya n'ụdị ka mmọnwụ ghara ịdị n'ahịa na mmọnwụ ihe nganga ihe egwuregwu Inyi na-eme mgbe gboo na ọnyanwa bụ ihe anyị na-eme. Ihe Inyi ji eri Ajala Inyi bụ na omenala Inyi a bụ ejiri mara Inyi, and Ajana Inyi wụ chi izizi Inyi nwere. Ọ na-awụ Inyi gaba nke ọrụ ha ga kpesara Ajana ka agwọ ghara ịta ha, akpị ghara ịma ha, ma mgbere ahụ ghara ịdụkwana merụọ ha. Ha kọchacha ihe ubi ha ewekwe n'ihe ubi, and uru Ajana Inyi bara anyị na nwa Inyi ama nnọkọta gbuo onye ọbụla wụ nwa ala Inyi. Igbuo nwa ala Inyi ọbụla Ajala abịara gị ụgwọ. Imebikwele ala Ajala abịara gị ụgwọ. Ajana mere ka Inyi du n'otu were ofu iko wee na-aṅụ mmanya. Dịka ihe ịma atụ Mbe bụ onye isi amamihe, Ajala ji wee mere nkie. Udele enweghị onye iro, Ajala ji wee mere onye nkie. Ihe ji wee na-adị mma n'Inyi. Ọ ihe a bụ igosi na Inyi mara ihe kara ihe niile wee were ihe dị ebube wee mezie ọnọdụ ya nke ọma. Ekenekwe m. Ya na ihe na-akọwa nwe ewu na ihe kpatara Inyi ji eri Ajana iji wee na-echeta ọdịnala ha. Ọdịnala Inyi iji wee na-echeta ọdịnala Inyi nọọ ọdụ adụ agwụ agwụ. Ekenekwa m ọdịbende.
anya hụ ihe dị n'ime ya. Aha m bụ Nzọdụrụchukwu adị ibe mma n'anya. Abụ m onye agbara iji Inyi nke ndụ n'okpuru ọchịchị Oji River, Enugu steeti. Ihe a na-etu m eji mara m bụ Chinchi Nweze abụba anyị gbu udene. Eze mmụọ ka m bụ the youngest person m bụ eze mmụọ na agbara iji Ngene Nweze ọ mmụọ m na-ehe. Ọmụawụ Chairman Inyi, aha m wee Emeka Inyi ekwe, ahụ m onye ụmụ Inyi. Ọmụawụ ogbuohi agbarụsịa ngene amakuru ngene ṅụọ. Ihe anyị na-eme n'ụbọchị taa hụ emume Ajana Inyi. Anyị emechagwa Ajana wee baa na nchịkọ mmọnwụ. Tata ka ọ nọ n'ikpeazụ anyị na-eme ya nkwọ na anọ. Anyị emegwe nke isi mee nke abụọ mee nke ịtọ wee bata na nke ịnọ tata. Tata nwoke ụbọchị anyị anyị na nwaanyị anaghị echikọ mmọnwụ, ọsọ nwoke na-echikọ mmọnwụ. Onye awụ nna nna anyị amechegwori anyị wee mebe anyị akata ya na nka and ọ na-atọ n'aka anyị. Ụmụ anyị na-emekwu ya. Anyị na-ekelekwa unu ndị mbịara unu mata ihe anyị na-eme. Udo dịrị unu, ọdụkwukwara anyị. Anyị na-ekelekwa ndị Ikorotv ka ha si wee chọta anyị n'ahọ na-arịọkwa ha chetakwa anyị n'ahọ ọzọ. Oyi ọma ka ọ bụ udo dịrị unu, unu chọta anyị n'ahọ ọzọ nke ahụ dara akakwa nke Anyị na-eri Ajana Inyi ere anyị si rie ọkụkọ Ajana Inyi ọnwa Ajana Inyi fụọ akụ Ajana Inyi mmalite ya na-abụ na Eke erie ya na Eke Inyi niile na-eri ya na Eke mbọchị a ka eji agbata mmọnwụ ọhụrụ. Agbatacha mmọnwụ ọhụrụ Orie obodo ọbụla ga-emebe n'ogbe n'ogbe. Ụmụome na-echikọ n'Orie. Enugwu abịa na agbada ụmụome bụ ndụ izi na-echikọ n'Orie. Abịa na ugwu Inyi Enugwu Inyi bụ ndị na-echikọkwa n'Orie, ha na ụmụome na-echikọ. Abịa mbọchị bụrụ ahụ ya agbara iji na obune na-echikọ nya bụ mmọnwụ. Echikọke nya mezuo ya rute Eke na Ekie ama na ozuo Inyi niile ọnụ. Mkpọ nke izizi na-abịa gaghị mkpọ nsowerie anyị amalite nchikọ mmọnwụ. Ihe anyị meziri ewe na anyị na-echikọ ya mkpọ na anọ ere tata bụ mkpọ na anọ ya ka anyị na-echikozu mmọnwụ tata bụ maka nnukwu mmọnwụ. Mgbe gboo mgbe gburugboo ya na-echikọ ya bụ mkpọ na asaa mgbe mmọnwụ zuru oke. Ine anya eru ihe nsi edokịta ihe na-agbakarị nwe bụ ịyaghịrị mmọnwụ na ịga na nnukwu mmọnwụ ere nnukwu mmọnwụ na-agbaba taa. Ma mgbe gboo ịkpakịrị ịyaghịrị ịga enwekere ichioku ha na-agba mgba anwa onye ka eji ọ dara ahụ ọnụ ya wa agaji mmọnwụ ha nwekere n'ụnọdụ nke o ji ezu mkpọ na asaa.
mana nkwọ na-asa anwa mgbe gboo anwa mere ọtụtụ mmadụ na-eme uhu ogori maka na ọ bụrụ na anwa Ajana Inyi fụọ uhu ogori ka ihe ọbụla gị na-eme maka Ajana Inyi a na-akwado ya. Ajana Inyi ka Krismas ewu na Inyi ere a na-eme Krismas 25 Ajana Inyi ka ewu akwụ ha Ajana Inyi onye ọbụla ga-akwadebe nnata ụlọ maka Ajana Inyi niile ma ọ nọ n'ụlọ ma ọ nọ n'ezi a na-eme ya ọ na-aga ruzie ụbọchị a na-emebe Ajana mgbe a na-awa nwa ịgba ọwa kịta a na-eyi trauza awacha nwa ịgba akpụ ha anya a na-eri Ajana ezukwe n'ọtụtụ mmadụ inwe frend inwe oyi ebe dị iche iche izu enya maka Ajana Inyi ọbịa nri Ajana erie nya eke rie nya orie rie nya ahụ rie nya nkworizu onye eke enya nwee ike na ka onwe nke ọ na-eri ba o rukwe tam nke ha o nwee ike ịkpọnwụ ịbịa akwụkwa na ba anyị na-amalite nchịkọ mmọnwụ ma emeke Ajana nkwọ nke isi gaa nkwọ nke ịbụ ọnya ebido nchịkọ mmọnwụ ihe anyị na-echikozi mmọnwụ kịta bụ nkwọ na anọ ka ndị mmadụ wee nwee ike ịzụ ahịa wee na n'aka ọtụtụ mmadụ na-aga n'ugbo kịta aga n'agụ o nwere nje na ọbata mgbe ọ gara azụta ahịa ọ na-aji azụta bụ na chịkọ ụgwọ mmọnwụ anyị wee mee nya nkwọ na anọ inwe ndidi na nkwọ na anọ anwa agaghị echee lenu bidozie na nkwọ nke ise ịmazie na iduzifiri ọzọzi ga izu ede nkwụ inyo kwụọ 7 iwuo na-aga ile anya dịka nnukwu mmọnwụ na-agbagịta tata bụ ụbọchị nnukwu mmọnwụ eji echikọ mmọnwụ tata bụ ụbọchị ikpeazụ anyị na-echitegodebe mmọnwụ na nkwọ a maka ọnwa Ajana akpa ugo afụgo anyị na-echikoke mmọnwụ na akpa ugo ebido oriri nke ha so anụ m ekene unu eru unu nsiri bịa ekere m unu afa m bụ Aniokete Okwudele mụa bụ onye Obeagụ ọgwụ mana amụrụ m n'Inyi nọ n'Inyi too so ihe niile a na-eme ihe ndị Inyi na-amasị m so most of ihe niile a na-eme n'Inyi a onwe nke m adịghị participate asị nwa afọ so ihe anyị nọ tata wụ Ajana Inyi ị na-anya hụ na esiri m ihe oriri butekwuo mmanya busa anụ for my friends ndị ga-achọ m wee bịa maka na ọ bụ onye chọrọ gị bịa ọ chọwa ihe ọ na-eri ma ihe ọ na-aṅụ so ọ mkpatụrụ ka egbe nji ere ọkụ ekerekwere m ndị Ikorotv ha na-agbani ka Chineke gozie ha gbakwa ha ume ka ihe a na-eme ọ dịghị izi asị m Chineke gozie unu jidekwe nke unu nji ekene dịrị unu mụwo Maazị Ezekwesili Chukwudị onye ụmụome Inyi siri ike nke Chukwu Ezekwesili bụ onye eji ekwuru ọra wee malụ ahụ n'ọrụ mụkwa na have it all master of ceremony eji m ohere wee na-ekene ndị Ikorotv maka nnukwu mbọ ha na-agba na-eme ka omenala Inyi na-aga n'iru omenala Inyi ama akwụsị ọla ha akwụsị omenala Inyi bụ ihe a na-eme kwa ahụ ugboro n'ala ahụ dịka o si wee dịkwa ugboro n'ala ahụ a ndị Inyi kwesịrị ndịla akwadosi ike mbọ ndị Ikorotv mgbara bụ ihe mkpali mmụọ ndị Inyi ndị ọzọ niile maka ihe gbasara Ajana Inyi a bụ ihe anyị chokwutere wee hụ anyị na-ahakwa ya ndị ọzọ echekwute ya Chukwu gozie ụlọ ndị Ikorotv ya dịkwa ụlọ na mma anyị niile dịka echi adị agwụ ya dịkwa anyị na mma anyị ga-adị n'ise
mụ Innocent Nwokike eji Zukinona wee mara. Anyị nọ amụ onye ụmụ Ominyi. Inyi dị na Oji River, Enugu steeti. Ihe anyị na-emeba nchịkọ mmọnwụ Ajala Inyi. Onye ka anyị nọ tata. Tata bụ mmedebe izulu alọ. Maka emechaa Ajala Inyi emebezie nchịkọ mmọnwụ izulu alọ ka a na-eme anya bụ nkwọrọ alọ. Ọ tata bụ mmedebe nchịkọ mmọnwụ Ajala Inyi. Ajala Inyi bụ mmemme Inyi niile nji mara onwe ha. Na-emekọta na-alakọlata ụlọ. Erikọta aṅụkọta. Onye a jikọrọ Inyi niile n'ofu omenala. Inyi niile na-eme. Ọdụ ha mmawara alaghị eme mmawara. Onye ka alọ tata. Zukinona anyị ekene egwu. Do nji okwu nwere ịgwa ndị Inyi ịmara tata okwu ụbọchị nji okwu nwere ịgwa ndị maka na ndị Inyi onwe ndị n'obodo oyibo onwe ndị nọ ka ndị iche iche ma ndị n'ugbo Awụsa nji Inyi nwere ike ịgwa ndị Inyi tata. Ihe mma agwa ndị Inyi ka ha jisi ike etu ha njiri ahọ nke karịa ahọ ọdọ ha ga-agbagotekwu na mba niile na-emie Anambra na-emie ndị mba niile na-eme omenala ka na-ejikọ edo obodo ha chịkọ edo bụ ọnụ echikwuola ime na-eme lọnchịrị enyere ndị mmadụ aka ndị nidiri enyemaka ndị nwere aka ọrụ ndị amaghị enweghị ego ndị mụrụ ọrụ ego ha ji ebido na ndị mụrụ ahịa enweghị ego ha ji adụ na-adụ ka anyị ha na-echi egwu ala enyere anyị aka n'aka nyere aka ka aka nji eche ogologo maka na ụmụ ihe a na-eme ka obodo dị n'udo ama ya Inyi ka Inyi dị n'udo nyewere ụmụnne ha nyewere onwe ha aka ka Inyi wee duo ogologo ndụ too ogo ana m ekele ndị Inyi. Anyị nwere ndị ọganiru n'ọdịnala Inyinese. Anyị bịa ka anyị nọnyere ndị Ikenna ndị na-akwado afịa Ajana anyị na-eme. Anyị nwa ndị na-alọchite ndị alọghọ nso o nweke ndị nọ na mba ofesi mana anyị nwa ndị nọ nso bịa ka anyị nọchite anya ọganiru n'ọdịnala Inyinese. Mma ekele ndị Ikenna la nkwado nke a ha kwadoro afịa anyị mpụtara. Na-ekelekwe ndị niile nọ la grupu anyị n'ọdịnala na-asị na kulu nsiwa weta mmaji kwuru mmaji ekpere m na nke lesie la aka nke dịsie ekele m ihe niile ntụnyere ego si Chukwu oke abịa ma gbaa unu mepere unu ụzọ ihe unu nchiri aka nya were ihe ọma. Na-ekelekwa Inyinese nwa ọchụchọ asị m na ekpere anyị wụla la grupu anyị agala iru onwe ha ndị na-agbasanwu grupu anyị a every year anyị ga na-eme ihe nka nke this year lesi anyị na-eme ihe nke karịrị nke anyị mere this year anyị gara agala iru n'iru anyị anaghị alawa azụ n'iru ka anyị gara aga. Ekele m unu n'aha Chukwu oke abịa ma.
Afa m nwa bụ Nze Ezugo. Ndị mama ọfụma na-akpọ m Nze Akanobi. Abụ m onye Ụmụagụ Inyi. By the special grace of God, ọmụnwa bụ the National Secretary, odeakwụkwọ ndị Inyi Town Union. Ka o si wee dị tata. Ọkwa na-ahọta ahọta, anyị ka na-agara ndị Inyi ozi. Ihe a na-eme tata bụ ihe ndị be anyị na-akpọ ichiko mmọnwụ. A na-ada emebi emerichi aja n'Inyi. Ihe na-eme ya is more of ibunete oriri. Na-erichegwa aja anyị ka abunete dị oriri n'ama ebe ndị be anyị na-azụ ahịa. Because na dịka omenala Igbo si wee dị, ebe ọbụla enwere ahịa nwere mmụọ dị ebe ahụ. And dịka Inyi si wee riche aja na ha ma na ebe a ka ma mmụọ ma mmadụ na-abịa azụrụ ahịa. Ka anyị sị na anyị ekpochikwe emume aja ala nke ahụ. Ọnya ka ndị be anyị na-eme. A na-afụ ahịa aja na ugboro 4. Mgbe nya mgbe buru ugbo a na-afụ ya ugboro 7. Mana dịka anyị bịa tonite na-aga emezie ya bụrụ ugboro 4 ka a na-apụzie. Tata bụ mkpochie. Ụbọchị tata bụ ụbọchị pụrụ iche na omenala ndị Inyi be anyị. Mmọnwụ dị iche iche na-abịa. Ma ndị nnukwu ma ndị obere ma ndị okenye mmọnwụ. Ọ bụrụ na ị chọọ ịmata maka ụdị mmọnwụ ndị Inyi na-eti, ụdị ụbọchị dịka tata ka ị ga-abịa efu onwe ndị na-apụrụ kamgbe ma ha garanụ. Mana tata ka ha ga-afụ obodo afụ ha wee mara ha makwa na ụdị mmọnwụ dị otu aka dị. Nke bụ eziokwu na ịchọọ iso ya n'oyibo, today depicts the real culture of Inyi as a town. Because this is today you will see the cultural values of ndị Inyi. Ụka bịalụ, ọ dịka gasị na omenala agbara ozu uru. Ọ dịka na-aghọta ife ihe gbasara omenala na be anyị. Ọ dịka onye asị na onye na-eme omenala bụrụ onye na-eme nsị ma onye na-eme aja. Mana ọ bụrụ eziokwu, anyị na-egosi ọdịbe anyị. Anyị na-egosi ka anyị si ebi. Anyị na-egosi ihe dịgasị iche iche anyị na-eme. Ọnya bụ ihe a na-eme ụbọchị tata. Nwoke na nwaanyị na-apụta ebe a. Mmọnwụ ya anaghị asọ nwaanyị. Ihe mere na nwaanyị ga-akwanyere mmọnwụ ugwu. Ọ nọrọ n'akụkụ na-ekiri ekiri. Ụmụaka na-abịa ekiri. Ndị okenye na-abịa ekiri. Ọ ihe anyị na-eme tata bụ ihe a. Ekene. Nze anyị ekenekwe udo. Anyị chọrọ na nkenke ka ịgwa anyị nji uru aja n'Inyi na-abara ndị Inyi. Nji ihe ndị Inyi na-erite na ya. Okay. Ọ ga-ahịa m ahụ ibenete na nkenke maka nkwụ onye m ekwunwu. Ọ gịnị bụ aja n'Inyi? Ọnya ebe a ka anyị esi wee mara uru ọ bụ. O nwere mmụọ a na-akpọ aja n'Inyi be anyị. Mmụọ ọbụla nwere ugwu a na-akwanyere ya n'ahọ. O nwere ndị na-akwanye nke a site n'iri ji. Ọ bụ na atụgharị anya ndị Inyi be anyị tata na-eme emume iri ji to aja na be anyị tata. Ihe ọ bụ tata bụ bịa mee emume gosiri na iso n'omenala obodo bụ unu. Mgbe nya bọsị tata ka eji eme ọnụọnwa ka eji eme ya gbasara ịgba aja mbara. Ka i wee mee gịnị ikene enu kene ana maka ahụ nke na-agwụ agwụ wee yụkwa ya maka ahụ nke a na-abanye. Ọ gịnị bụ aja n'Inyi? Uru ọ na-abara anyị bụ nọọ mgbe aka nwanne na nwanne ji emekọta. Ọgụ na-enwere ohere ga-abụ oge ya ọnụọnwa aja na ka ọ ga-eme gịnị ọkụọ nshishi mme ya. Ọ bụrụ ụtaba ka o nwere ọ ga-abụ oge ya na ya na-echetakwa gị ngosi ịhụnanya, ngosi udo, ngosi ịdị n'otu, igosikwa na o nwere nke m ka eme. Mgbe nya ọ bụrụ mgba ka a na-agba mgba n'ohere dị otu a na-agbanya bụ mgba ndị aka na ndị chiri ike apụta obodo ewere ya mara ha na onye a meriri na mgba n'ahọ gara aga. Ụmụ nwaanyị na-ebupụtakwa egwu na ya dịgasị iche iche. So uru ọ na-abara anyị na ndị be anyị ji wee na-egosi ihe anyị na-eme, wee na-eme emume ịchụ àjà maka ọganihu anyị, wee na-eme igosi maka na ihe dị na be anyị dị mma na nke dịbe ndị ọzọ aka ha nke dị na be anyị. Emume ngosi maka be anyị uru ya ka m kọwara unu. Okwu nwere ike igwe ndị be anyị maka aja n'Inyi bụ na emume ndị be anyị na-eme abụghị abụ njọ. Emume ndị be anyị na-eme bụ otu esi mee ya bụ ihe ya eme maọbụ njọ maọbụ ihe ọma. Ọ bụrụ okpukpe mmadụ ka mmadụ wee bụrụ ajọ mmadụ. Na mmadụ na-eme omenala na-eme ihe ka ọ bụrụ ajọ mmadụ. Na mmadụ na-eje ụka eme ihe ka ọ bụrụ ezigbo mmadụ. Ihe niile dị n'ihe bụ n'obi. Ịhụrụ nwanne gị kpọọ ya nwanne gị, ọsọghọ onye ụka, ọsọghọ onye na-akpụ isi n'ala, ọsọghọ onye na-eme obodo. Mụ na-ayọ ka anyị bidokwa nya bụ emume, ka anyị bidokwa nya bụ usoro ndị be anyị debere maka nwanne ma nwanne ya ịhụnanya. Ọ bụrụ ịkagbu ihe ndị be anyị na-eme, ọ bụ ihe bụ ihe ga-egosi na anyị amaka ihe anyị na-eme. N'ụwa niile gba gburugburu tata ndị ọbụla na-achọ ka ha soto usoro ndị be ha si eme ihe.
nke ha na-adịghị mma emezie nya otu ọ ga-esi wee dị mma. Ọ bụrụ ịkagbu akagbu ọnya ka nna ayọ ndị be anyị mkpịs gara ikwu nne ya mụta ime ịnyanga anyị ejebego obodo oyibo jee mba dịgasị iche iche ka anyị mụta ka anyị esi mezi nke be anyị ọ bụrụ ịkagbu ya akagbu. Ekene m unu. N'ụzọ pụrụ iche achọrọ m ikene ndị Ikorotv TV maka na unu ka pụrụ iche n'ịkwado ihe gbasara ntọala na ihe niile a na-eme n'Inyi. Ọ unu nwa ka eji anụ maka ihe ndị Inyi na-eme. Ana m asị unu jidenu ka unu ji ndị bayis na anya jide ka o ji na nke ọ na-eme dị mma jisie n'ike mara na mbido akwa na ahịa ahụ mana akwa mitie ọtọba ụtọ anyị ji anya anyị na-afụ unu udo dịrị unu. Anyị kene nze. Anyị kene nze. Bobi bekene mu amu Udechinoso aha m bụ Igboeze Chinemere aha m bụ Ikechibike na-ekiri Ikorotv TV maka ihe gbasara omenala na ọdịnala Igbo.